nga agabede eme ke nọ n'aha m ke nọ n'aha m ọ ga-awa ọnụ ka asụsụ m bịa were ihe abụrịrị ihe awụ label ọnụ ihe awụ label ọnụ onye mapebere ihe ka a ga-eme ke nọ n'aha m ke nọ ya nọ ke kwana otu atụkparịa ya oche ya wụ emue nọ n'ime ebe edeeleghị ihe a ga-awụrịrị ọnụ m ga-enweta ọrụ nga mara sọ ihe agwụrụ ya ihe a ga-awụrịrị ọnụ ka a wụsara so onye m gafete m bịa hụrụ ọnụ maka ebulu ụzọ were mkpụrụ okwu eji esipe aha m dee ya mba ga nga ụgba lekwa ụlọ ọma nga m rụgo ọrụ m ga-enye m nwa senkiriti rum nọ ngwa na-emere m ihe sọrọ m nọ ebe ụlọ m anọ ma m ụlọ ọhụrụ nwekwa na senkiriti ọhụrụ ele ha kpaịkpaị onye bi onye nọ ewu nna anyị wụkwa n'onye ọmụ gaji gị iwe onye isi gara abịa ọmụ gaji gị iwe onye ọ bụghị nwa gajụ m nwoke m gwa m onye wụ idebego okpu ka ndị ọkada iwe onye uyu okay ọmụ awụ security but in charge of this place iwu security yes ele tigesa awụ security amaghị ha sị etige security asị ịrụta ọnụ gụrụ nshi ama anaghị etigesa mbọ ọdịrị nga sị n'idiri security nye m gụtara ngwa awụ security service n'idu ya wụ na-etigo onye ga-arụ ọrụ nga gị sị m na iwu security o tiiri dị nkwa ma ha ka gana iwe onye ole where you for iwe onye ole where you for ọmụ onye Ogoja mma m si ala Igbo mmadụ uwe onye Igbo mana amụgụ n'Ogoja iwe atụrụ Lokoja iwe ewu Ogoja ọ dị mma Jimu achọrọ m ịga mitin ugbu a lee nwa m nwaanyị lọta Ijeọma si ya were ihe ahụ m dewere na kichin shie ya etinyekwele ya oke mmiri ya shie ya nnọọ nwa kpọm Jimu onye ọkwa na onye onye arịa ụta ngwa biko emepekwula ụzọ ahụ onye Obinga na Jimo Ijeọma keke me ịnụ mọ gị n'ụzọ kịta mba echekwa m ma izutere n'ụzọ maka kịta ka ọ na-abụ ọ sị gị bata m ji ga-esi gị shie ihe na gị tiko dị oke mmiri gị sie ụdị kpọkọ si gị sie ya dị kpọkọ ma o awụghịkwala ya mmiri manụ ma onye indomi ka ị ga-esi ngwa nwoke Ogoja siedala ya ihe na-arụ nga onye gafeta drọpụla gị ihe a ga-eshi ịla ala n'iyi maka Chukwu ịmakwasa eche m sọ ụmụ nwaanyị ndị anya abụbirisi ha na-aha ka eluigwe ha bụrụ abụbirisi tịarị ka ebughị ụlọ n'isi mpụpụ anya ha na-eme bambambam ka nke ikwikwii ha bịa ha penti ọnụ ha na-acha pioredi ọnụ ha na-acha pioredi ya wụ ihe na-acha ụcha ya wụ pioredi mbụ aka ha adịcha oteche ma ọha ndị ga-ebi nga ya wụ ụmụ ruru ya onye ka eji ụkwụ aga ma moto o nwere slipas nkịta ọstalidebụra awụdị ndị mkpọ maka bịa nga nọ na-eche ha nche onye gafeta eji ego tigakwa ayọ n'ime ofe tigakwa ose n'ime garị tigakwa akpụ n'ime akpụ tigakwa nke eji ego gị ikwe n'isi dịbọ maka Chineke nga nọ efitidogo ọmụnwa onye nga akwere m nchebe nche na geeti ndị niile bi nga ha ga-enwe ihe a na-akpọ Liberia iniquity ya na ha ga-enwe ezigbote nche n'ime ndụ ha maka otu iguzo ngugbe nwere ihe m hụga n'ime gị ọmụnwa onye nga fitiri sị ị ga-esi ngụ gba pụọ gawa Ogoja gaga tụrụ ọrụ ihe awụ ụlọ ndị Igbo enidiri ndị Igbo ga-arụ ọrụ nga ụdụ ndụ ewu Lokoja akpọgị Jimmy nkịta ndị ọcha gị na-aṅụsị akpọla gị ka nwoke m gwa ele ndị mapagịrị ihe esi bịa adị m chọ na ebe ahụ bịa kparịa m bịa ịmadụ na o tinyere na site n'isi gụrụ onukwu na iwe mkparị nyere nne m rụgụrụ nyere Naijiria nyere ụwa niile ndụgo tinyere ugbu iwu mkparị iwu embaras nyere onwe go emi na-expect na m bịara nga abịa ịkparịgo gụ na nwa gị kparịala onwe go from toe to toe ya wụ site n'isi ruo onukwu ya from toe to toe ịkparịala onwe go ịbịa nga abịaba n'ochi ụzọ ịkpalago orenji gị yiri ezo onye agwụla m nwoke m si nga pụọ gịnị bụ aha gị Mmike si mmadụ onye nwụ ile m anya na kpara anya nwere otu ị ga-esi mara na other from my body nwere ike esi ntedịrị gị n'ime aha m ọwụ Honorable Chief Imo Worldwide otu onye a na-asụ na abịala nwoke amụrụ n'Ujo
Welcome Singapore man na no we ihe wakpo ka akpọrọ m anyị ma bụ ndị gụrụ security agụ na school ihe ka ọ nọ bụ ọ letere n'anya ọhịa iji bịa nga nọ onye gafe gị ile eba home enwe ọhịa gị na-ele anya ewu lokoja gị na-ele eba anyị ma bụ ndị gụrụ agụ nwee DPC n'ime ga na-ekwe central school ọ nga m gụrụ ya agụrụ m ya gụrụ ya n'ọgọ maka niile m jiri pụta na ekwe central school F enwedị m karịa F ka na subject niile gbasara security enwesa m F9 ọ iji gosi na m onye mụrụ ọkpụrịkpọ downgraded personality ya onye ebuliri elu ya na-ekwe central school kem gị n'ọgọ ebulie m elu otu ya na emem downgrade a diabolical iniquity ya onye Chineke si n'eluigwe tetagharịa mmanụ nsọ etemi ote m na-agazighị m na-esi nsọ nsọ a liquidated animal ya wo ụnụ ụmụ anụmanụ enwedị mmekọ ya wo liquidated animal ya wo onye agapụrụ n'ekiti ụmụ anụmanụ tiga n'ekiti ụmụ mmụọ anya m ngosi nwere dị ihe mụ maka Chukwu ga-efe ntọ tọka mma na iyi kwụsịrị igwe gwa ha na ịdụwa arụ ka onye nwere akademi n'ime iche nche ya na ọgọdụ nga che nche ị na-aṅụsị nwetara ọrụ na-efe itidigo akwala uwe renji kwa agaghị n'ahụ were rank abụọ rank gaghị ya n'aka empty rank ịdị rankless ya uwe akwala m maka ụmụaji ibe go chere rank ote gaa n'ime gọọmenti politishan na ọ ga ngwa techere rank were rank na-ararị ego ịbịa nga ewere rank na-enweghị isi kwa agaghị ya n'aka left rank akpa ya na left rank ọ nọ na left ebe na-akwa ga rank ọ onye ọla etiri na right ya wote a ga-etiga m gị ma na onye ahụ dị rank fụ ọ dị m dị rankless Imo adị m sọ ịbịa kparịa m ya chiri m echifu adị m sọ ịbịa kparịa m ya tigre m echifu nwere ihe ga-eme m ekpe erigere m onwe m n'ime ọbara nwatụrụ erigere m obe m n'ihu ọbara nwatụrụ ewuru obe so ote zọpụta ndụ m n'elu Kalvarị sọ m gawa ụwa niile na-enye ndị mmadụ ngozi ọkwa ihe mbere nye gị ihe eke nye mbere ego nye gị ndụmọdụ asị iwe onye na-ege ntị lee anya na akwụkwọ nsọ mụrụ techiri dem ihe ka ịkọtasị si n'usoro techiri mụgọ na ihe kwesịrị gị wee baga n'ime ọja chịrị nta kwa ma ọja na-agbagbujego ụmụ anụmanụ ọ ihe kwesịrị ego na ikwesịrị nọ nga n'ekiti ndị mmadụ ihe iri enwe mọnke ihe iwu mọnke blangafol akwesị m ike ịpụ agịrị m apụ ijimaga apụ wara na agịrị m apụ ihe m tụga ọwa ọpụpụ apụsị m nwere ihe ị ga-eme m adịrịla gị uwe orenji yi gị na ha gị na-agazi gị ote kelim nwipere gị rasị m mere ọ ga aka gị kpa m ya ga nta nga ka nga tụrụ gị iyi uwe sekuriti uwe onye ụlọ dị onye anụ ya anụ ụlọ na my uncle ọ nwanne mpa m nwe dis building mgbe anụ gị ụlọ ka anyị tara ahụ ya kpebire nọ n'elie wuru abụrụ anyị chaja ka ụlọ siri gị lecha dị mkpọma ha ka m nụ ụlọ Chineke jiri aka ya dị aha m ihe ọwụdụ ihe bidoro aha m anyị nụ nọ nga wawụdụ anyị for anyị ede ya ede mapawa ya sị ka m nwa ọnụ na gị bịaba yi gị uwe orenji maka Chukwu uwe ga-enwuru gị ọkụ n'ahụ uwe na-enwuru gị ọkụ n'ahụ gị kpọ m onye ara damn you asị onye nọ nga ewu na-enye ihe nwe oke akpọrọ m akpọrọ ihe akpọrọ m ya akpọkpọkwa m ihe ọma lekwa na eluigwe na elu ụwa gbala m aka ebe esi anụ gị ụlọ m gafee nga ha na-ele m sọ onye ọ dị ka ọ ga-echeli nche m si ebe m chigharalụ bịa ka m bịa were ọnụ gị chiko gị atụrụ ko gị ịbịa nga na ọ ga-eyi gị uwe orenji uwe akwara na-efe itidugu ọrụ m iwe na iyi m tọkụcha ị n'ote gị hụ na m yiri baristọ gị yiri ya bịa nga nnọọ mafọ ndị abi nga na-ada asali wig kpụrụ n'isi mgbe ọla isi ha agba ụka mmega emega nweta ọrụ nga ha eme ha wan nye ha notis ha pụsịa dem you nwere ebe ọrụ nọ n'obodo oke ebe ọbụla ị gara nsogbu ama n'okwu ụlọ nwere onye na-ekwe enye mmanụ ọrụ adịghị eme mmanụ deploy ọrụ mgbe mbụ anụ ụlọ taa bụ sa sekuriti ga-eruzi isi ndị na-anụ na jenaretọ ndị na-anụ na plant ndị na-anụ ebe mana anụ nwe ụlọ ukwu eburu otu sekuriti atọ mgbe mbụ mgbe ndị mmanụ ji obi ha anụ ụlọ ote sekuriti ga-eruzi isi otu onye otu ọrụ jen onye ga-agba gị ya na plant onye ga-agba gị ya na onye ga na-aga ozi onye na-aza imilu ewure atụrụ ka obi hapụga chief echi nga awụ nọ na geeti ote ya nwee glori onye gafeta ote ya hụ glori of Imo I weep awaị na m gị nwa m ịbịa na m jigharị aṅụ ya awaị na ọṅụ